ọfụ n'ọtụtụ ebe ndị ogbenye na-anọrọ na ndị ogbenye nọ ya maka ogbenye na amarị nọ n'otu ebe ma na-aghọta onwe ma ọ bụrụ na amarị mgbe onye pụrala efere wee febata okwu ọ na-ekwu ga-adị iche na nke ndị kọmpanị a ga-adị iche anyị achọghị otu ahụ anyị chọrọ ka mixture of grassroots and ogbonye na amadi ka o bido from the grassroots. Ọ bụrụ ife ọ ga-abụ ịbịa isi na Enugu wee too wee ruo 35 years chọpụta na ebere original ogbonye. Ya oge na-abịa na Nigeria oge a ga-enwegide mixture ọlọ alọ. Then I'm never going to okay. Ada ma ko obi okute wata kade do wata yawa mo okay. Obugo isiawo mananti manono manimi obo isiawo na ade ma ko isi na wata yana obonya ade to ana